na-ekele fada nnọọ ọ ga-asọkwa mgbe ibisa m aka nsọ na ahụ m niile abụrụla ọgwụ ewere ha aka njọ bidisa m oyi bisa m aka m enwere onwe m. Thank you fada. Onye ọma na-eme mma Jizọs, onye ọma na-eme mma Jizọs, onye ọma na-eme mma Jizọs. Anya darụla n'ime ebe ọmụmba niile bịa, ebe ọmụmba niile bịa. O nwere ndị na-achọ mmanye, o nwere ndị na-achọ ego, o nwere ndị na-achọ di, o nwere ndị na-achọ loyi loyi, e nwere ndị Igbo aba na-achọ loyi loyi n'ebe a, o nwere ndị na-achọ fonu ha ga-ezu. Ka m gwa gị eziokwu, ihe ọ bụla ịzụrụ aka ga-akpara gị. Ka m gwa gị eziokwu, gị nwere ihe mmadụ aka ga-akpara gị. Ịzụrụ nke m akwụkwado gị kpọmkpọmkpọm. Onye nwe Chineke nna m, anyị abịarụla. Jizọs onye bi n'igwe, anyị abịarụla. Dị n'igwe bịa nụrụ ekpere anyị, anyị abịarụla. Taa ezi mami mo chifimo na-ekele gị, ezi mami mo chifimo na-ekele. Eze bi eze gọziere m ya ihe, Chukwu mere gị bụrụ grandmother ya, ị ga-abụkwa grandmother mgbe na-adịghị anya. Ndị m onweghị ihe ọjọọ ga-eme ndụ gị, ebe i chetara m Chukwu ga-echeta gị. Mami ebe ị na-eme ego, Chineke ga-ebunyekwa gị bilion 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 bilion. Eyi anyị abịarụla, ezi na-emerite edochie abịarụla ya. Ụlọ ego nrite edochie anyị abịarụla ya. Nwaanyị Anambra ya, nwaanyị Anambra anyị abịarụla. Nwaanyị Anambra ya, anyị abịarụla. Ọ na-enye nsogbu na ya adị anyị, anyị abịarụla. Ọ na-enye nsogbu na ya adị anyị, ahụrụ o nyere m n'iwu, ọ ka na-eshi m ọkpụkpọkpọ, anyị abịarụla. Nwaanyị Anambra mee ya mee ya, biko si n'eluigwe bịa nụrụ ekpere anyị, anyị abịarụla. Ụdị ọbịbịa ya na-adị m ahụ mma. Ọ bịara akpamabịa ime, ọ dị ime. Taa ọ ka na-enwenye, ọ ka na-afanye. Weigere, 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 faịdawa, faịdawa, pam, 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 pam. Ezi nne m, taa onye foto si mekwere ọfụma ndị mmụọ afọ ya agụ. Onye nwaanyị Anambra na Imo nọ here. Anambra na Imo nọ here. Anambra na Imo nọ here. Aya! Aya! Na gị obi m dabere, na gị obi m dabere. Amara Chineke ekwela ihe eremegbu, na gị ka m dabere. Ọ dị mma na-eme m ekwela ihe eremegbu, na gị ka m dabere. Na gị obi m dabere, na gị obi m dabere. Amara Chineke ekwela ihe eremegbu, na gị ka m dabere. Onye na-esi ekwela ihe eremegbu, na gị ka m dabere. Onye nwere Chineke nwere ihe niile ka mma. Onye ji Jizọs ihe ga-agara ya were were n'ọnụla. Na gị ka obi dabere, onye na-eme mmadụ. Ọbara Chineke enweghị ihe eredebụ, na gị ka m dabere. Onye Chukwu rịta ndebe enweghị ihe eredebụ, na gị ka m dabere. Onye nyere m ọma aka
anyị ga-esi n'ụlọ dịka ndabere onye mere ga-abụrụ ụlọ daye na dịka ndabere ebe ị gara ọgbọgọ ị ga-agakwa ọzọ na akara na dịka ndabere na gị gobi ndabere na gị gobi ndabere ọbara Chineke ekweli ihe erebe na dịka ndabere ọbara Chineke ekweli ihe erebe na dịka ndabere ane ebumbe mgbe mama jọjọ ka nne ebumbe ọ dịwekwa ane ebumbe mgbe mama jọjọ ane ebumbe ane ebumbe ane ebumbe ezigbo n'ime ane ebumbe ebezinde ezinne thank you onye ọbụla nwere nne ya nwere ebe ndị nne niile n'ebe anyị na-etikere arụ isi ike nọ ndụ nọ n'aha Jizọs esi ọmụgwọ wee bata yesterday so she was celebrating ọ dịrị isi mmadụ ịmụta nwa ga-amụtakwa nwa onye ọbụla nwere nne ebe a nwa gị ga-amụta nwa n'aha Jizọs Amina ọnọkwa ihe nwaanyị Owerri taa onye nwere nne ya na-esi ya anya okwu chie nne ọ bụ nne gị ya na ọ bụ nne gị asị m nne m ana ebu nne na-ebezi nne